Igochukwu Solanya, the little on Bana Dread, the Jesus Christ. Ayara, Program Victoria. Then I consider Kanila, Raparia, Yanala, Aja, Naraja. Ito Laranto Uzuzu, Lara Uzuzu. Konyamai Gozea Debea, Konyamai Mukasia Yekiria, Bere, Konyamai Gosi Romaya, Yapayudo. Amen. We are grateful to everyone for being here today to celebrate the life, honor, the memory of our mother. To explain just how much our mother meant to us is an impossible task. But we want it, but we want to make sure that we pay tribute to her in a way that reflects her efforts towards raising us after our daddy passed on very early in our lives. Mommy, the invitation to your Christian life was second to none. You made sure we also followed that path by putting God first in all we did. The family prayers you led personally are still evergreen moments in our memories. Thank you again for helping us to know the Lord from the early stages of our lives. Mommy, you were one of the strongest, bravest, and kindest humans to grace this planet. Without you, we wouldn't be here today. We wouldn't be the people we are, and we wouldn't have the life we have presently. We went to the best schools back then. We never liked your presence as a mother at all, as you were there by our side until we grew to stand on our own.
We will all miss you, and we will miss every role you played in our family as a mother, grandmother, and mother-in-law. Mommy, the best we can promise you is that we will keep your great legacy of you. We know it is impossible to find a replacement in our hearts after painful vacuum created by you, by your exit. All we promise you is to always make you proud wherever you are. Thank you, Mom, for everything. Amen. Remain in bosom of the Lord until we meet to part no more. Farewell, our mommy from Ugochukwu. Abo 333 Service Program, page 16. Maka Victoria NWABUEZE 2 mgbe m nụrụ na ọ nwere accident ebi m Ọnịcha obi Owerri mana tutu ọrụ ya na St. Luke's na mba ọ gbara mgbe m na-achị achị m Ọnịcha gbaa moto gaa Owerri ga leti ya gaa na be ihu na ọ nọzi na wheelchair mụ na anyị nọsịa kpesịara ya ekpere were laba mgbe anyị na-arụ personage anyị na-ebe akwa ego na-achị ego abịa na-ekwu okwu ego eji arụ ụlọ a na-ayọ ụmụ nwaanyị anyị na-akpọ kọl na-eme ihe niile oru 1 August meeting mama anyị a were nye m anyị testimony kọbara anyị ka o si gamiga ihe kọkwa ka o si reta ya adị akwụ ya penshọn ya ọdị anata ewejie ya 6 months mana ya ọ natara ụgwọ 6 months ya were si ọ ga-eweta n'ụlọ nsọ Chineke. Hallelujah. Amen. Ihe a mgbe m echetara ya m si anyị ka n'ụgbọ ọbụla amaghị na ọ nwụrụ ọnwụ ma a lara ụlọ a gara akwa ya agara ha m ama nwa n'ụlọ a ka m nọrọ n'iya and ọ ya mere na ala be m aka m alago m sị aga m abịarịrị beri ya this woman ọ ga na-ele anya o wee weta salary 6 months ya na St. Luke's Anglican Church weta ha ncha mgbe ahụ pụta ya nwunye ya wee na-alụ ọnụ o mere ya 2 times pension a na-akwụ ya ọ bụ n'otu ihe niile si wee dịrị o wekọcha ha ncha onye ma dị testimony nyecha ya were ha niile megịnị pụọ ọ bụrụ ihe ịrịba ama n'ebe ọ nọ megịnị nye m ọ bụrụ ihe na-agaghị elozọ ịma na ihe na-abụ minista ndị mmadụ lụchaa ọrụ echefuo ihe ha lụrụ ma ọ bụ na eze ndị nke na-ama ha Joseph ọ ha bidoro imegide ndị gịnị ụmụnne ya mgbe Faraoma Joseph nọ ya na-emegide ha ọ nwere ụkọchukwu ntọrọ m ya n'ilu ọ bụrụ na nwa nọ m ya mgbe niile ahụ ọ na-eme ihe ọ bụrụ na m apụta ha kwupụtara ha mmadụ otu nwaanyị achị dị dedicated wee na-abịa n'isi na otu ya nwa accident a na amaghị m ajụ akwara isi ahụ beta a na-ajụra ya because agaghị echefu ụdị mmadụ ahụ ọ bịa ga-amisi na ndị ọbịa ga-atụta alụ ọ ga-eweta ihe kwesịrị na ọ ga-eweta so wee na-ekwukwe ya ije ozi na-adị mma echefughị ofu onye nwere ike imegide cheta because a na-echefu mmadụ ọsịsọ na chọọchị bụ ebe ọ bụla ị nọ a na-elozọ ndị mmadụ ọsịsọ a na-elozọ ihe ndị mmadụ na-arụ enyi na-etu tin ahapụ onye ahụ chefuo ihe niile ọrụ chefuo ihe niile o mere mana ana m ekwu na ọ jọrọ njọ so m si na mma nọ echefu ọrụ nwaanyị a niile na St. Luke's na anaghị abịa miti nwee m ugbo ji ma na ọ na-eme gịnị ọ na-aya ihe ọ bụrụ na ọ gaghị eji kọbọ na St. Luke's because ọ dị active so anyị na-asị ka Chineke nara mkpa obi ya na ndokwa gọzie ya ka ọ baa n'ala eze Chineke n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Mama Victoria, mami bụkwa ezigbo nne. Mama bụkwa ezigbo nne. Enwere nne, nwekwa nne. Mama Victoria, mami bụkwa ezigbo nne. Mama o, mama.
dị mma. Ị na-arụ mgbe ebi ebi ka ebere ya dị. Chineke anyị dịara anyị mma. Anyị bụ ndị nzukọ Obodoukwu Owerri branch. Mama anyị Victoria Okwuchi so na ndị chịkọlatara otu ụmụ anyị Obodoukwu Owerri branch. Mgbe ọ na-achịkwa anyị, o nwere remarkable events. Onye kwuru okwu mbụ dịka ọ bara anyị n'obi na-ekwu ihe bụ eziokwu maka nwaanyị a ihe anyị ji mara ya ahụ ya na ụmụ nwoke na-asọ mpi n'iji moto ya wee na-ebu pasenja were na-ahụ na o mitiri demands of the family. She's an iron lady. Ọnwa ya agaghị ajụ ọnwa ajụjụ mana ọ gara na-adị mma ka ọnọdụ na ọnọdụ were nwee ike make her enjoy the fruit of her labor because she worked for that. Mana anyị agaghị akpali Chineke ụta ọ bụ ojide ya mma ka o wetara ihe mgbe ahụ ọ ga-adịkwa ya mma ka ọ ga-ewerekwana ya. Anyị so uto dịrị aha nsọ ya. Anyị kelekwa na ụmụ ya maka ha gbara mbọ maka anyị. All the while I've said that somebody has said already detailed story about what she passed through, both when she had that accident and how the children cared for her. We are very grateful to the children. Makonye lere nka ga-aka nka. Ha lere ya nka, ha ga-akakwa nka. Ọ bụ eziokwu na ọ fọtụrụ oge anyị elebeghị anya mana uche Chineke ga-eme. Anyị bụ ndị Owerri branch bịa sị ka anyị gbaa akaebe maka ihe nwaanyị a rụrụ. Ụgwọ ya dịrị anyị n'eluigwe maka ihe niile anyị na-eme n'ụwa. Ukwe unu kwere bụkwa anyị asị ihe eji echeta mmadụ bụ ọrụ ya. Mbọ niile ọ gbara agaghị ala anyị n'isi. Ndị nwe na Yesu Kristi ga-anabata ya n'alaeze. Ya gwa na arịrịọ anyị sị ka Chineke na-anara mkpebi ya ka mkpebi ya na mkpebi ndị ọma na-ekwe gara aga ka ha zuru ike na ndokwa. Anyị jikwa nwe obere ihe anyị ji wee na-akasi ụlọ obi. Ugochukwu has been working hard, cooperating very well with us during the preparation of this burial. God will reward you. Ugochukwu is a good son. And the rest of the children. You work for Mama and you cannot go unattended. God will reward you. Remain blessed. We are happy to meet you. Dr. Ugochukwu has been a son. Ihe ji amụta ezigbo nwa, ọ wee mụta nwa ka anyị na-ekwu ịmụta ezigbo nwa.